Jana, ya mesiano anu. Na le kona wiche nda mo kwa chai. Ndewo gị onye ọma na-ege ntị ma na-ekiri ekiri. Ebe ị nọ ugbu a bụ na sim.ch asịrị FM. Onye gị na ya nọkwa taa bụ 042 Solex, onye akụkọ ụwa. Ngwagere akụkọ nke anyị ji bịa taa. Nnukwu aka awụọla n'obodo dịka otu ajọ nwa dibịa jiderela ndị ntorobịa niile nọ n'obodo wee rụọra onye ọbụla igbo ozu n'otu n'otu bụ onye ọ rụchara nke ya odenye aha ya n'elu ya. Nke a mere n'obodo Agwa nke nọ n'ime okpuru ọchịchị Mbitoolu nke steeti Imo, dịka anyị hụrụ n'otu ihe onyonyo ebe ndị ọrụ uwe ojii ha na ndị ọrụ nchekwa ya bụ obodo wakporo ụlọ ya bụ nwa dibịa. Ụfọdụ n'ime ihe ndị nke enwetara n'ụlọ ya bụ nwa dibịa gụnyere ọtụmọkpọ dị iche iche, igbe ozu karịrị 500 n'ọnụọgụ bụ nke o denyere aha ndị niile ọ chọrọ igbu egbu ha na ndị ọ chọrọ imemi na akara aka ha. A sịla na Solex si kama lere onyonyo ya. No, I go get some face. Everybody say I got a man. Oh, go. No be villager. Go. Okay. Every power in the name of Jesus. Every power that's not from God is Christ in the name of Jesus. Every power that is go. Hello. We are going outside, all of us. Okay. Get your freedom. Then go outside. Don't scatter away from you. You walk out. Oh yeah. Okay. Hey. Out. Oh. No, okay. Chineke si ihe ka ụmụ ya na-ebe butere ya n'obi. Anaghị ewu n'ike. Jana, ya mesiano anu. Na le kona wiche nda mo kwa chai. But you said the gate. I want to control the gate. Close that gate. Don't say that. You can't have the mother this guy down. That grace, I be Uchen na nwunye m nwoke. Hey! Uchen na nna m ahụ na Chatongo. Hey! Chinedu nna m ịhụkwara ahụ na ka ọdụ nzara nze ka ọ na-abụzi. Abomination. Abomination. Why one doesn't work else on her? Huh?
ezigbo ara abomination were na ahụ ndị mmadụ dosasị ebe o aha ndị mmadụ mbe onye apagara n'ọkụ mbe ama ma ndị mmadụ Shinambe. Ọkụ ikirichala ya bụ ihe onyonyo. Onye ụwa gị onye na-egere akụkọ ụwa m, ị marala n'etu anyị si eme ya. Deere anyị ebumnuche gị otu iso hụ ya bụ ihe nke ikiriri ugbu a na ngalaba okwu ka anyị mara uche gị n'ihi na uche onye adịghị ya njọ. Daalụkwa gị na-eso eburu ya esonye, ekelekwa gị onye asị gị jide ka iji. Onye asị ya jide ka o ji, ị mara na nke o ji kacha mma. Ekpere mbụ na Chineke nna ga na-anọnyere gị ọpụpụ gị na mbata gị, na-etinyere gị aka n'ezi ihe niile nke ị na-eme. Gị taa bụkwanụ mbụ ị na-ahụ ihe onyonyo anyị, asị gị nnọọ. Onye gị na aka nọkwa bụ 042 Solex, onye akụkọ ụwa n'iru akwụkwọ efere mba ụwa. Ya mere ọ bụrụ na ka m mere dị gị mma n'obi nwanne, biko ọ bụ na Facebook na Instagram ka na ahụ ihe onyonyo pịara m follow. Ọ bụ na YouTube ka ị na-ekiri ya bụ ihe onyonyo, pịara m subscribe ya na mgbịrịgba anya n'akụkụ ka ị nwee ike na-enweta ihe onyonyo ndị ọzọ ga na-ewetara gị n'ọdịnihu. Ọ bụ na Twitter ka ị hụrụ ya bụ ihe onyonyo, pịara m follow. Ọ bụ na TikTok itikere m follow ma atọ ọkụma. Igbo ndị nwe m, Igbo mụrụ nze m ọzọ, ekelekwa m unu wee na-asị na ọ ga na-adịrị unu niile mma o. Ise ngwanụ tụsawara m ihe onyonyo a na-atụsara m ya bụ ihe onyonyo na-apịrị maka na share button ka ya bụ ozi rukwuru ụmụnne gị niile, ndị enyi gị na ndị ikwu na ibe gị, ndị ọgọ gị nakwa ndị ya adị gị, ka ha niile kirie ya bụ ihe onyonyo ma mara ma nwere onye n'ime ha aha ya nọ n'igbe ozu ebe ahụ. Ya mara gị mma ezigbo mmadụ, udo dịrị unu.